ọwụ ndị chimere eze ndị ọgaranya ndị ọbata obodo adị mma ndị chukwu ji na-akpọta unu onye mere akịra Moses ekele unu Madapụghị igosi ya ihe ọma n'anya bara ndụ ihe anyị bụ ka anyị ejile eme n'ụwa n'ike akịrị Moses apadola akụkụ ụzọ agụba n'ọnụ iwe onye chi gosiri agosi mmadụ apụghị igosi ya n'elu ụwa a na-ekpuchasị ime aka eji ekpuchasị ime aka ọwụ ya onye ji aka unetu nwanne ya echi dị ime dịka amamihe ọ ga-amụ akịrị Moses amamo elu ụwa otu mgbe ya o ji aka omega aka ọnụ onye yiri ka ụgbọala asị m ajelelenu ndị chi mere se ajelelenu ndị ahụ chukwu mere ọha ajelelenu ndị ahụ chukwu mere se ndị chukwu chi n'afọ chukwu ahụ ndị chi mere se owerele ajelelenu ndị ahụ chukwu mere ndị chi mere se n'ụwa ajelelenu ndị ahụ ndị chi mere ọgaranya ajelelenu ndị ahụ chukwu mere se Blessed is the hand that giveth. Maka onye si enye ka Chukwu si enye ya. Ihe ọma si na chi onye ji aka onye tu nwanne ya. Onye chi nyere onye na ya maka echi dị ime nwa onye ma ya ọ ga. Ịma na ejila kwụla online na-akpata ego. Ihe ọma si na chi akịra Moses amarakwala onye egwu mejelerenu ndị ahụ Chukwu jiri eze mejelerenu ndị ahụ Chukwu mere akịra mejelerenu ndị ahụ Chukwu mere eze ndị jichi nafọ tụrụ abụ ndị ọgaranya akịra mọdọma ajelerenu ndị ahụ Chukwu mere eze owere were abụrụnụ ajelerenu ndị ahụ Chukwu mere ọgaranya ala were ndị mmegbe egwu ajelerenu ndị ahụ Chukwu mere eze ala Igbo ndọma ndị afọ tụrụ akịrị Moses owelugbo elu ụwa anyị nọ n'ime ya elu ụwa anyị nọ n'ime ya elu ụwa anyị nọ n'ime ya omenu jide kpọkọ omenu jide okwu ukwu onye ike elu wesiela ike akịrị Moses amamo ụwa mejelewe ndị eze mejekele ndị eze ndị chi gọziri agọzi ndị ọbata obodo dị mma ihe ha kwuru ka ha na-eme mejelerenu ndị ahụ Chukwu mere ọgaranya ndị abịagola olumejega mekele Mr. Innocent kele Chukwu Kenzo worldwide onye eze Kenzo nne m Kenzo onye ọma Kenzo nwoke ọma onye ọma na Paris akịrị Moses ekele gị Kenzo member
patron G7 Club Kenzo Motos na Pamanco Mali onye eze Akira Moses ekele gị were ọma Kama Chief Executive NK Corporation Fashion and Designer ndị ọma kara aka onye ọma meja aka ma G7 Kama Chief Executive Kenzo Cars Worldwide onye ọma odogwu ejeje mba Kama Chief Executive Kenzo Lodospa nwa m n'Ọka South LOGA onye ọma na Anambra Steeti Akira Moses ekele gị Mr. Innocent Kenechukwu Kenzo onye ọma onye eze meje mmanụ Akira Moses ekele gị kele nwanyị ọma gị igolo onye ọma Kenzo Olomano Daira Mama Chikanso nwanyị obi ọma o nwanyị obi igolo meje mmanụ Akira Moses ekele gị ọmọbi kele Master Chikanso Innocent Junior kele Ọgọchukwu Adanna ya jaga kele Glory nwanyị ọma kara akụ kele maka Mary Golden kele Chukwu ndọma meje mmanụ akpịsị m kelere gị mama gị Mama Benedict Chinyonelu kele igolo nwanyị ọma meje aga na onye kara aka kele maka wa grandmother Mrs. Mary nwanyị ọma nwozu nwanyị ogologo Olego village Ọka Kenzo nwa mama Kenzo worldwide onye Akira Moses ekele fala Kenzo kedi karako kedi onye ọmụ Akira Moses ekele fala mejelere nu Kenzo Chukwu mere Kenzo n'omume mejelere nu Kenzo Chukwu mere Kenzo worldwide iwu ojeze ọkadede kama ajelere nu dawo Chukwu mere Mr. Innocent Kenechukwu ajelere nu dawo Chukwu mere Kenzo worldwide ajelere nu dawo Chukwu mere onye ọma Kenzo ọma kara aka Chukwu mere onye ọma na Paris onye kara aka o ajelere nu dawo fashion and design ajelere nu dawo Chukwu mere German Chief Executive Kenzo Cars ajelere nu dawo kara aka onye se meje Akira Moses ekele gonyoma dede nweko mi karaka mejelere ojeze Chukwu mere ọgaranya mejelere narada zụnwa nweko makaraka dedele iwukọ ọgaranya gonyoma
oyeze ajelere ndao chukwumereze aka yichara ụmụogbenye anya mmiri nwa adaka ogwu mere ọgaranya ara na-azụ nwa nwoke ọmakara ajelere ndao ara na-azụ mereze ekwe mma ejiri afọ juru ugwu ndao chukwumereze ekwe mma akụ nwoke ọmarị ajelere ndao chukwumereze make money from my movie ajelere ndao chukwumere ọgaranya make money worldwide ajelere ndao Ostino ofe baba Ostino ofe baba kwekọ ma meje mmadụ onye kara aka F-Money CEO F-Money worldwide ofe baba himself kwekọ ma meje mmadụ akira mbosi sebeleke F-Money ofe baba akira mbosi sebeleke magoroma odogwu ofe MF Money ataka ofe baba himself ezi kara aka Osokwa na member of Achieva Brothers Ndoma na Dakasi Nika Tedi Karako Tedi Wanyoma Ochetaru Mwenye Embo Tedi Wanyoma Ochetaru Mwenye Nkempu na Mbadine na Wotwai Nkempu na Tedi Wokome Karaka Wotwai Mr. Sino Ofe Baba Wotwai F-Money FM Akira onye mmadụ adaka si n'ike ala nwekọma tede kara aka tede nwekọma ibe ọma ofe baba onye ka nna aka ofe baba onye ozi ise kele gị kele lọlọ mmadụ agụ nwaanyị atọ ofe baba agụ nwaanyị emeji aka mba agụ nwaanyị umeji aka mba nwaanyị ọma kara aka tigolo meji mmadụ akịrị ọmụsị ise kele gị kele Chidimma nwa gị Chidimma ofe baba ofe na MF Money ofe worldwide onye nne mejelele nọ si n'Chukwumereze Ostino nwa baba mejelele nụ F-Money ofe baba onyeọma mejelele nụ ofe baba okorobịa nwaso ọgbọrọ gwa baba iwụkwa ọgaranya ofe baba ajelele nụ down Chukwumereze Ostino ofe baba ajelele nụ down CEO F-Money worldwide ofe baba himself odogwu meje mmanụ o chetara ụmụ ogbenye egwu meje aga mba anọ m na Senegal imekelezi ọyị m onye mama ya dị aga onye mama ya rị mma ọnwụ dị mkpa nwebụrụ mmiri ya ike akịra Moses ekele edere Mr. Wuse Uche Nelson onye ọma meje mmadụ eke Uche Mbaye na Senegal onye ọma nwoke ọma enyi udo ka mma enyi udo ka mma enyi udo ka mma nwoke ọma ọgba aka arị ọzọ ọgba aka egbu ọchị gwanụ na Senegal odogwu nwa ọgba aka arị ọchị gwanụ nwoke ọma na Senegal eweta ụmụ m ike na Dakar Ndoma eda ụmụ mberi na Dakar Senegal onye ọma emusi promota na Dakar Senegal osokwa na member and provost of Dakar Pioneer founder nwoke omegara aka akịrị Moses Sekelego founder of Dakar Pioneers in Dakar Senegal nwa mụ na ala mberi ọgba akarị onye ma meje mmanụ akịrị Moses Sekelego jide lọlọ mmadụ Mrs. Wunse Mary Blessing eze nwanyị ọ ga dị mma okoro eze nwanyị udo nwanyị ọma medaga eze nwanyị udo ka mma aja mụrụ nwaanyị igolo nwanyị ọmarị ọchara akịrị Moses ekele gị nwanyị ọma kara aka ọgba obi dị ya kele dadi iwu ise ije aja nwanyị nwoke ọma kara aka
Kele nwanne ji nwanyị Mrs. Iwunze Nwakego. Ndị ọmụma je mọnụ, Akira Moses ekele unu ndị ọma. Kele Precious ọnọdụ iwu. Kedu maka Pastor Iwunze Stanley Nwakomaka? Ibike Iwunze Nwakomaka. Kedu maka Iwunze Imakola? Yana Mr. Iwuoha Sunday ekele ndị ọma. Kama Akira Moses ekele ekwenyoma. Isi Iwunze Uche Nelson Teddy Karaka ọba aka arịọzi Eda nwoke ọma. Akira Moses ekele ekwenyoma. Onye zele mejelere nụ ndị ahụ Chukwu mereze. Iwuzele gwa mama iwukwa ọdara enyi udo ka mma o. Edu ụmụ mbenyi na Dakar Senegal aka arịọzi okorobịa meje Akira Moses ekele ekwenyoma. Usi promota na Dakar Senegal